Steeti abụ Anambra egosipụtago njikere bụ nke ha dị iji wee gbasoo ma kwado nyabụ usoro ọmụmụ iwu bụ nke na-achị ọlụ nke ụlọ ọrụ na-akwụ maka nka na ụzụ dịgasị iche iche nke ebumnobi ya bụ iwepụta usoro iwu bụ nke ga-eme ka ha wee na-aga n'ihu na ọlụ ha na-alụ n'ime steeti a. Nke a ga-enyekwazi aka wee kwado ndị ntorobịa ndị nke nọ na nkega na-akwụ maka teknụzụ nzikọrịta ozi ma bụrụkwazị nke ga-enyere ha aka iji wee were ya na-alacha pịọm n'ụzọ pụrụ iche. Onye nta aka anyị bụ Chibuzo Bidike ga-ewetara gị aka. Ya bụ amụma iwu Nigeria Startup Act bụ amụma iwu emere iji wee kọwaa ma tụzie aka n'otu a ga-esi na-enwe mmepe ụlọ ọrụ dị iche iche na-ahụ maka igwe omento omimo nakwa ịrụ ọrụ na kọmputa. Ya bụ atụmatụ bụ nke ga-enye aka ịkwalite mmepe dị iche iche ebe a na-atụkọ isi ọnụ na ka esi emepe ya bụ ụlọ ọrụ dị iche iche nakwa amụma ịkwado ha. Mgbe ọ na-ekwu okwu na ya bụ mmemme ka kọmishọna na-ahụ maka atụmatụ ego ọrụ na Anambra steeti bụ Oriakụ Chiamaka Nnake na ọgwa ndị ahụ ọnụ na-eru n'okwu ka ha gbaa mbọ hụ na ha tụpụtara atụmatụ nke a ga-eji wee hụ ka esi webata ya bụ akwụkwọ iwu na Anambra steeti ma kwuo na ya nwere ebumnobi na atụmatụ nke a ga-abụ nke ga-aga n'ihu ịkwalite ọnọdụ azụmahịa nka na ụzụ na Anambra steeti. N'okwu nke ha ka onye isi ụlọ ọrụ Anambra State Investment Promotion and Protection Agency ANSIPA n'ahịa bekee Maazị Mark Okoye nakwa onye isi ụlọ ọrụ Anambra State ICT Agency nọrọ n'otu wee kwue mkpa ọ dị na etinyere ya bụ amụma iwu n'ọrụ na Anambra steeti. Onye mkpokọbara ya bụ mmemme bụkwara onye nnukwu ndụmọdụ nye Gọvanọ Soludo ebe ọ metụtara innovation nakwa imepe ụlọ ọrụ dị iche iche bụ Oriakụ Chinwe Okoli nọrọ kwue na gọọmenti Anambra steeti site n'ụlọ ọrụ Solution Innovation District bụ nke na-agba mbọ ịhụ na ewetara ya bụ amụma iwu na Anambra steeti iji kwalite mmepe tọrọ atọ. Ndị kwugasịrị okwu na mmemme ahụ nke gụnyere onye diinu na-ahụ maka ụmụ akwụkwọ na mahadum Nnamdi Azikiwe University dị n'Awka bụ ọkammụta Chinonso Achebe nakwa ọkammụta Kingsley Nwaọzọ nke Chukwuemeka Odumegwu Ojukwu University Gbariam nọrọ kwue na ya bụ atụmatụ bụ nke ga-akwalite ICT na Anambra steeti ma kwalitekwa azụmahịa na-eme n'igwe omento omimo.